Good morning, good afternoon, good evening, everybody is Nene. And thank you very much. Obuni ge share video and got very happy. Imanom ne day fake yesterday. Inani funanyam the very tired and adding very weak. Esi meba na po moaka Imo State way but ananja local government area. Because take a time and share this video. Maki ifo je monye yeme or call boka or rapi me onyozo. Adding thanks so meji anwayo. Inanya ebumi ya n'aka agwa m unu na enwe m sleeping problem. Ebumi ife a n'aka day before yesterday. Agbasia m ọgwụ ụla. So ngwa ndị be m that na ị ga-eji Imo State. O nwegbo mbọ ya na-akpọ Chinechere ma ma m onye ọ. Line o ji eme dialysis adigo deti. And ọ bụ na line a adị deti, ọ na-ebinye mmadụ infection. Afugo m da guy foko ya. Mwete phone number ya n'internet. Kpọọ ya, mkpọọ ya ọ dị aga. Maka na ọ na village ka ọ nọ. Mfukwa the guy, one guy been Enugu a na-akpọ Franklin Awuzie onye Imo State. Oh ya nwa na-post maka na Chinechere m. That boy atabugo onwe ya n'afọ. The only child come back na mpi ya nwo last year. Mkpọ ha na phone yesterday nwete ha. Day before yesterday, we gwa ndị be m na ị ga-eje na ọkụ 7 o'clock ha mete m n'ụla ka jebe Imo State. Ọ na-akụ 7 akpọte m n'ụla. Ụla ma alahube for more than 6 months. Na-atụ m. Nsinga na ya manjeziko na akụkwa na nwa be mbekọlụ m aka n'ụzọ sim na ọkwa nsị na anyị na-eji Imo State nsinga na ya manjezi anọkata ọ na-akụ 11 ntete singa na anyị ga-eji Imo State ebe a bụ ebe m si wee na-agba ọgwụ aka mbu ya n'aka na-eyi n'anya ị ga-afụ ọbara na ya. I'm removing it now. Ị na-anya efi ya ọ yi aka mbu n'aka wee wepụ m ife a. Sorry na na-egosi unu ekwesịghị m igosi unu ya. Mwe jebe Imo State Franklin we na amara ya atụ mana ka ngwa gị nke bụ eziokwu anụgo m maka ụmụaka so much. Asị na ụmụaka bụ na a na-agba egbe dị na a na-ekidnap mmadụ na ha da na village na onye ọbụla nọ dị na-agba egbe but Chinechere ma ọnọdụ da boy ajọka. Abụ m mmadụ na-achụ aja. Ana m achụ aja ụtụtụ ehihie abalị. Ekiere whatever you think and aja na-achụ. Adịm achụ aka Chukwu gozie m. I just want to do the right thing. Ọ ka nji achụ ọja na-achụ. Mwopụ ife a m bụ n'aka. Ife a bụ ihe mmemme n'aka bụ obere ihe mmemme n'aka. Mana duto na nwe diabetes. Ihe ọbụla mmemme n'aka adị ekwe ana. Ọ mere some people say why mada agba shoe, why mada agba ball. Ife a bụ common ntụtụ adụm n'aka bara ọnya. Aka ma ngosi gị aka ma na-etinye mkpu. Duto na sugar m dị high. Mmelụ arụ. Adding prone to amputation. And we can see Chukwekwane enu na-ebe m aka. So back to the story. I written on Maka. That was around 3-4. Mbuta n'obodo nwere onye nọ n'ọdị obodo dị ka nwe ya na-agba ogoro ibu ghost town. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Abụ m onye njọ. Ịma na ọ bụrụ onye kacha bụrụ onye ezi omume ka Chineke na-emere ebere. Abụ m onye njọ mana mụ na Chim dị na mma. Anyị na-ajụ ese na anyị na-eje ebe a na-akpọ ugbene adịkọsnọ iruo one St. Joseph Church ịjụọ ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne Chinechere ga-abịa ịkpọrọ anyị. Onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ. Onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ. To as God may have it, one man bere akwa gbapụta si ana anyị nwa nọ ya nwa bụ younger brother mpa Chinechere m na Franklin kpọrọ ya na phone. Nse ekene dị Chineke akpara eba ụda akwa mbe yesterday bebe mia before unu mana ana m adị emotional na na-eme fundraising nke onye anya mmiri ekwe mu onwe bụ na anya mmiri na-apụta gị n'anya mana ọ dị apụta ọ na-afụ gị ụfụ ọ dị ka onye ihe mee too much sometimes ị na-ediri ibe akwa achọrọ m ibe akwa mana anya mmiri dọ m n'anya anya na-afụ m ose ndonate 100,000 naira maka enwere m ego wee na-ayọ unu na-edonate ndonate kwa 100,000 naira ọzọ mkpeche ekpere onye ọbụla watch video go back and watch the video ọ bụ na watchiri ya asị m Jehova ka usu niile nke ndị agha onye ihe ya dị m ezi mma onye na-adịghị agbanwe ma amasị amasị asị m ya Chineke na anụ ụmụ na anụ ụmụaka na a na-ekidnap mmadụ ebe ahụ na ọ dịrọ mma mana eji m okwukwo bịa nsị ya Chineke na ọ bụrụ na eji m ezi obi na ihe nji wee bịa n'ụmụaka bụ ka ọ dịrị m mma dịrị ma younger brother bụ Chinechere m mma ma amara onye ọ bụ ụkwụ a nji wee bịa ụmụaka
ka m were kwu ya naghachi Enugu steeti. Ebecha m ekpere, go and watch the video. Metụ aka m n'ala. Emetụ m aka na abụ n'ala, aka na abụ bụrụ aja. Eburu m aka ma, anasị m emetụ n'aka n'ala maka tetanus. Emetụ m aka n'ala, bie ya n'aja, bie ya onwe m n'arụ, si Chineke, otu o siri masị gị bụ Chineke. Otu ọbụla o siri masị gị ya dị onye ahụ. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. I hugged the grandmother. I hugged all of them. I entered my vehicle. Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when I say no cooler than maybe a Fandimo state that I'm trying to bring up a propaganda. They were 10 guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. I'm 10 stop. I'm missing words. Mother Fanana. I was shaking. I covered my eyes because the irony of it is if onye mo nyebo. Amado miru na na nime moto drive ama park go. Madiru na na blood of Jesus. Blood of Jesus. Onye cause the same shut up. Nsi blood of Jesus. Eburu mo ozugbo. Somebody beni moto ebe no dolo ma aka n'ukwu. Dot wo mini moto. Mkpuchi anya mo na adoro mo na blood of Jesus. Eti mu na okada. Nweli iru mkpudo n'iru onye nke nam na okada. Onwe onye nke bu egbe na abụ. Onye abu egbe na abụ rekwasị n'azụ okada m. Eburu m na okada na blood of Jesus. Na asị na onwere ihe mme na ma bịa kwa ori. No aka ka m bịara inye. Na abịabe m ebe a before ha biko ha egbu na m egbu. Ha egbu na m egbu. Eburu m na moto. Ihe a m na-ekwu tata kedeti taa. Tata bụ 31st July 2025. Jehovah kusunu nke ndị agha. Onye zọmụ ndụ na 30th of July 2025. Ọ bụ na ntinye ma ewepụ ewepụ. Ka m rapụ ịfụ the 1st of August. Achọọ m ịfụ the 1st of August. Ma ọ bụ na ntinye ma ewepụ ewepụ. Brothers and sisters. Eburu m na ọkada, I dey phone na moto. My driver, MC Charlie na Obinna, my friend. Eburu m bute ihe unu na anụ kampụ. Kidnappers camp, ebute mu na kampụ. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Ana m ayọ ha biko, can you please tie my eyes? Achọọ m ka onye m bụ fụ m. Ma ka mfụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ifu onye ịma ọgbagbuo gị. Nsi biko na unu melu m ebere, unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bu egbe. Afọ m eji m anya mfu ọnwụ m. Enwe ndị jicha mma na ọmụ n'akụkụ. Anọzi m na-eche ka e were mma. Asị m na a ga-eji mma gburie my skull. Ihe na-echezi bụ asịgo m Chineke. Ekpere ahụ mkpe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụ na ọtata bụ July 30 ga-abụ my last day on earth. Nsi Chineke ọkwa ịma na enwe m nne nwere ofu ụkwụ. Ọkwa ma ha we struggle biko. Nsi Chineke na-edo m my mother anya. Ụmụnne m console ha ono ọbụna o si dị to the glory of God. Anụ m ene, anọ m ona, anọtụ ona elerizi egbe n'enu, close range. Anọkata m chebe ọchị n'ime obi m. Asị m Chineke na ọ bụ na ọgị ka m na-akpọ. I want to see myself again in Enugu State. Asị m Chineke na ọ bụ na ọgị nwa ka m na-akpọ. Enwe ndị si m gose egbere m fonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwee security. Mụnwa mechiri anya, je gosi ha security dị moto. Si ha biko, unu nwee ike iburu moto a, ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m esi nweta onwe m n'Owerri naba. I surrendered my moto. I surrendered phone m niile. Si ha na password phone m niile. Were phone m niile, buru my moto rapụ m. Na Chineke dị egwu. Unu ọmana onwere onye metụ m aka n'alụ. Ịmana onwere ofu onye
ka m mepere anya mfụ na half of ndị kidnapụrụ ọmụmụ onye mbụ ha na-asị onwe ha na onye a bụ Okwuluọra ndị Igbo na onye a bụ ezigbo mmadụ na onye a na-enyere ndị mmadụ aka ihe niile anọ n'ụmụaka na Njaba local gọọmenti area of Imo steeti enwere ofu mkpụrụ onye metụ ụmụaka na-arụ. Ana m agwa gị eziokwu, ha were ego niile m nwee, ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwee. Even ego niile ahụ m nwee eji m obi m niile wee nye gị ya. Ewere m ego m niile nye ha sị na biko buru unu moto m, unu ewere ego m niile buru unu moto m, chiri foonu m, ofu ihe ka m na-ayọ ha. Asị m ha biko meelunu m ebere, ihe niile a bụ ndị Igbo, please. Ndị a bụrụ ndị Awụsa Fulani, ịma ndị be anyị na-awọrị onwe fa oge asịkwe m na Fulani adịghị eme ihe n'ala Igbo. Ndị kidnap bụ ndị Igbo, ha niile na-asụ Imo steeti. Ọ bụrụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo steeti ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti, ihe m na-eche bụ ka a kụọ m ihe. Abịa tukwuba anyị na asị na kọmanda ga-abịa, asị ka onye bụ onye isi, my driver si na ọmụ bụ ọga, MC Charlie si na ọmụ bụ ọga, the other guy si na ọmụ bụ ọga, akpọrọ m jebe somewhere timu na ọkada. You can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'olu, nyara egbe n'aka, onye nke nọ gị n'azụ nyara egbe, ọkada eto ọzọ. Ihe nọ na-akpọ blood of Jesus have mercy on me. Ana m ekwu ya n'obi m, blood of Jesus have mercy on me, blood of Jesus have mercy on me, blood of Jesus. Nsi Chineke na ọ bụ na o nwe chi ọzọ mma ya zana m. Ọ bụ na ịbụ onye Igbo ebe ọbụla ị nọ nsogbu dị. Egbe m fụrụ yesterday, ndị bụ egbe a bụ ụmụ okorobịa, some of them atọ m ha atọ. Egbe a ndị a ji n'aka ka a ga-esi nata gị ya. Ebe bụ nwa bụ Okwuluọra ji pụta alive, onye ọzọ ji ọpụtakwa na alive. Ndị a na-agwa gị nwecha akampụ. Onye ọbụla bụ onye ụmụaka gwa onwe gị eziokwu, ụmụaka bụ ghost town. Ndị niile bi n'ụmụaka agbafusigo. There is no way you can ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS, and they have no there, whatever happens they take. Anọ m dị na-ekpe ekpere, eburu m bupụ jee weta ego niile dị na akaụntụ m. Ibi nwoke m bata n'Owerri yesterday, ihe nji na akaụntụ m bụ 2,000 naira. Ọ bụrụ na onwe onye chọrọ inyelu mmadụ aka kịta, ọ bụrụ na ị na-achọ to help me before, ọ kịta ka ị ga-help him because echeki BP m na BP m dị very high. Ewere ego m niile. The truth bụ na ndị a bụ kidnappers. Ka anyị gwa onwe anyị eziokwu. Adị m asọ mmadụ anya. Chineke sigodi na ọnya ya bụ my final day, so be it. One thing must kill a man. Ndị a kidnap m ọnya bụ ndị Igbo. You need to know this. Ndị Awụsa na-akpa mkpa n'ala Igbo, mana ndị mere nke a bụ ndị Igbo. Ndị kidnapụrụ m bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti, and ama m na ha na-watch video. After ka ewere ego m akpọta m before commander. Commander bụ a very young man. Onye bụ commander ha mara mma. These boys na-agwa gị adịrọ ka ndị ara. These boys are fresh. These boys are looking good. The issue now is ndị ụmụaka, ndị Njaba, ndị Ọlụ, ndị Imo steeti, ndị Igbo. How do we recover these guns? Egbe dị ebe ahụ dị too much. Arụsị dị ebe ahụ dị too much. Ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much. Agwọrọ ịnọrọ ebe ahụ na-anụ isi ọgwụ. Ite ọnụọ ife ọgwụ agwọrọ agwọ. Ife a bụ ụmụ Igbo. Ife a bụ ụmụnne na-egbu nwanne ha. Nke a bụrụ Awụsa Fulani. Afụrụ m ọnwụ m n'anya. Asị m Chineke na gị nwa napụta ọkwa Silas ka ọ napụta Paul and Silas, that you will surely deliver me. Anasị m ego m niile. Nsị na onwe ka anyị ga-esi naba buru unu moto, kwunu ma moto nna anya. A sọrịnda m moto m, sọrịnda fonu m niile, so ihe m chọrọ iji wepụta bụ isi m. Ị ma na kọmanda nyere ọda. The commander nyere ọda sị buru moto Okwuluọra binye ya. Kọmanda sị kọmanda jụrụ m na ọ sụ ya n'Imo steeti. Ama asị ọ sị m na onwe onye metụ ụmụaka. Nsị ya n'osa enwere ike icheki atọ m kọmanda ahụ atọ. Mana ihe nwoke bụ n'ukwu.
egbe mamo okirikiri 100. Ka can recover. I don't know how to exaggerate. No matter how trendy in a military or whatever, Ibanyo maki we problem. Yenje kuya bo mmadụ boge chiki bia wade nolo agakwana. Mmadụ boge bia wade nanja ba agakwana. Ebe obuna mmadụ boge bia occasion more burial more bridal shower more traditional marriage. Jukwe say amam na nsogbu dị n'ụmụaka. Mana achụma ejibo onwe m chụwa aja. Ka Chinechere m wee dị ndụ. Onye maka nji wee je ụmụaka. Ana m achị na kpee ekpere si Chineke. Na ọ bụ gị nwa bụ onye kere ụwa. Nsi na ọ bụ na gị nwa bụ Jesus Christ of Nazareth. Jehovah Adonai, Jehovah Sikeno. Gị gosi m ya tata. Commander, onye nke ọzọ buru akpa m passport m dị there. My international passport dị there. Osi buru ya bunye m me na akpa m ene na akpa m. Ọ bụ na passport m etozuru ezu. Ekporo phone m. Commander si gboro phone m kponye m ekponye m phone m. Osisi were si bunye m moto m. Eje reverse ya moto m binye m. Commander dinye mmadụ na abụ ha buru ụzọ. Ha buru ụzọ ka m na-eso ha n'azụ. Na-enwe tim ọzọ nọ n'iru. Na ọ bụrụ na tim ahụ fọmụ na a ga-open fire. Agbogbuchago m yesterday. Agbogbuchago m yesterday. Commander nyere order. Men ya na-abụ were machine dupum na express. Na tim ahụ nọ n'iru. Na tim ahụ ada anụ ife. Na anụrụ ana sandu moto m na a ga-open fire. Because ụmụaka bụ ghost town. Enwere onye nọ there. Moto ahụ bịa dị strange to them. Chineke wee si n'ọnụ Commander dinye mmadụ na-abụ. E wee soro anyị bukọta anyị bupụta anyị na express. Sa anyị gbazie express a direct. Na anyị gbakọta express a direct na anyị ga-apụta Owerri. Moto adịghị na fuel mejide m shishi. Ego niile m wee gwụrụ agwụ. Eji akpọrọ m jee na POS. POS a na-atụrụ egwu na-analụ m transfer. Ife a na-agwa gị bụ business na ụmụaka. POS no dia wo POS be ejide mmadụ. Enwere nke na sim be careful while making this video. Oh no bụ na na-adịghị mma. Ọ bụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe, ka onye ọzọ were ya mụrụ ihe Chineke gba ọmụ ọkụ. Ndị a kidnapụrụ m n'ụmụaka, onwere onye nke metụ ụmụaka. Half of them ma onye mbụ. Anasị m okwulu ọra, God bless you. Onwe onye nke sị m na m emegi ihe ọma too much. Na ọ bụ na ihe ọjọọ mee m n'ụmụaka na ana Igbo ga-abụ Imo steeti ọnụ. Edupụta m na main road. Anyị nyara moto mana ejikịta ya pụta Owerri. Nsegburu ala chinyere Chineke aka enu. Si ya na enide nnupụrụ ya isi ya nwa bụ Chineke. Mkpọ ya ọzọ ya zana m oku. Funny enough, anọ na-ekidnap m mmadụ afọ na main road. Enwe ndị nọ na shop ha na-evidio ihe na-eme. Igbu mmadụ na ikidnapụ mmadụ na ụmụaka. Ozi normal thing. Onwe esi m end the live session. Mara end ya. Igbu mmadụ na Njaba local government area of Imo State dizika. Ọ dị ka normal thing. Ọ dị ka ebe a na-Enugu now. Ime mmadụ attack. Ndị mmadụ ga-agbapụta ka ihe ome. Mana anọ n'Imo State na ụmụaka. Mmadụ ma afọ na ana. Buru m tii na ọkada. Onye ọbụla nọ na-evidio, onye ọbụla na ọkụ nwere ife mee. Mma na agwọ nọ n'akịrịka. Ọ bụ na ife mee emume aka ọlụ gị ya, ọ kwasị na onye mere mmadụ ka eji amụrụ ife. Ọ bụ na m abịa aka ọlụ gị ihe mee na ụmụaka. Na Njaba local government area of Imo State echi jee. Ife a mesịrị eruo n'ụtụtụ a. Pay attention to this part. Onye eji akaụntụ ya wee tụọ ego a bụ Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinechere m. Mpa Chinechere m nwụrụ na 14th May 2024, which is 12 months ago. 14 months ago. Younger brother ya bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap m kpụrụ that man n'ụtụtụ a. Emesim the fundraising. Singa biko, first thing tomorrow morning. Either na ha were Sienna
ọ na ha buku flight jebe Abuja. Chinechere m na anwụzi anwụ. Chinechere m na anwụzi anwụ. Enemi anya. Ineda boy anya ndụ adịghịzi ya n'anya. Ayogo m oya so much that now I can detect level of condition onye na ayo ya no. Chinechere m na anwụzi anwụ. Chinechere m bụ ofu nwa nwoke. Chinechere m bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na aya. Ọ bụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ na ihe that boy na aya. Ayogo m oya and ana m enete ndị ọya. Therefore, I'm not a health worker. But I want little things in ma. And when you want yo now, I can predict or detect the level or how severe the thing there. Emmanuel Tutua, these boys see kidnap promo. Jeme Dama no Diego Amere fundraising arrest. Ama muna ma. Poli Oga Bob Tam na main road na that place. Anyara moto 1 minute full police checkpoint. Anyara moto 1 minute full military checkpoint. Police in there, army in there. I don't know why. I want you to know this fact. Police in on the road, checkpoint. Na narande mmadego. Ndami no there. Ndami no like 2 minutes away from every yedi na no neme. Eluono tutwa Mr. Ikechukwu Obinna Charles. Onya turego ni na account ya. This man buri ano tutwa. O wende na internet asimu gosi evidence. Na kidnap no maka. And me gosi evidence me wetenu phone video bendi kidnap omo. Ikechukwu Obinna Charles bụ onye ụmụaka. O ya nwa ka eme fundraising na account ya. Onye ọbụla bụ onye ụmụaka mana family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if I'm yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emecha mbebe ebere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ekpere. Nsi ya Chineke ya chebe m. Afọ m ọnwụ m yesterday. Na ọ na-eme nkwukọta na ọ dị nke ọma dị ekwute. Ka isi wee rute ebe anyị nọ tata. Ụmụaka Imo State. Hi, Jesus Christ. You can imagine one no. Ona no keta. Egbe mmadụ 5 to dome egbe n'isi. Mmadụ were mma oge. Mmadụ were obejiri amami unu na akpị ya. Mmadụ were obejiri na ọmụ na azụ sị m nọrọ na. Na-eteretenu m na any mistake ogbuo m mmadụ etiti isi. Ka ife mme. Afọ m nwa nwa ogbenye. Nwa nne ya nwụrụ anwụ. Na ya kidney failure. Nọ na village. Mma nnukwu ya bekatara akwa ụnya anya mmiri chee ịgbagbu m. Ka nnabazie Enugu. Ụmụ okorobịa ibe m jide m. Dobe m na ana nkịtị ka m nọ. Adị mmiri na-ezo. Before you know it, eburu m buba n'ime ọfịa. From ibuba m n'ime ọfịa eburu m buje na camp. Ana agwa m na camp ka nkụ. How do we ndị ụmụaka unu nọ na village? Mmadụ si m gosi evidence. Evidence m na-agwa gị na abụ na onye ahụ atụrụ ego na akaụntụ ya. The same people who kidnap ụmụ kidnap kwara ya n'ụtụtụ a. Mr. Ikechukwu Obinna Charles. Ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday. First Bank Ikechukwu Obinna Charles. Ihe njekwu ya bụ ọ bụ na ịbụ onye I don't think na enwere igwe na ụmụaka. I don't think na enwere elders. Boys bu egbe adominate go. Ndị na-achị na ụmụaka bụ ndị bu egbe. Onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme. Atụgoro unu atụgo Chinechere m ego. Ego unu tụrụ da boy erika. Onye ma ndị anụnwa na-akpa mbamba na ụmụaka ya ọha biko. Ka arapụ family Chinechere m. Ka akpọrọ Chinechere m jebe Zenith Medical and Kidney Center na Abuja. Ọ ga-abụkwa arụ. Ọ ga-abụkwa kọs. Na atụchara ego niile a. Duto katakata. Duto gbagharịa. Chinechere m nwụọ n'ụmụaka. Ọkụ ya bụ na amụọ nwa n'obodo ọnwụọ. Ọkụ ya bụ na arụ na-eme n'obodo.
Oku ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị. Onwe ya na-akpọ nsọ anị. Anyị na-egbukwe mmadụ. Esegbu m ana, besa anya mmiri na ana, kpọkuo Chineke. Si ya zaa ya ekpere. Ama m na-eme release God one ka na release beri ya. Agba m family ya n'ụtụtụ. Asị na ndị ahụ kidnap mụ bịa kpụrụ dama na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ. Afia bụ Ikechukwu Obinna Charles. Ọ bụ na m akpọtara ya, go to that video I ji tụọ ego yesterday. Onye ahụ atụrụ ego na akaụntụ ya, agboro ya in the morning. All the family gwa m na abịa kpọrọ ya. Ama m na onwe ya emeri ya, ama m na arapụghị ya, ama m na akpọrọgo Chinechere m pụọ, ama m na ọka nọ na village. Ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu. Ihe eji wee tụọ ego a bụ ka Chinechere m dị ndụ. Onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba atụsi ego niile atụ. Ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy. Ọkwụnụ fụrụ dakwa nwa be yesterday. Oh, chicken sele. Kambia. Hi. Can go see the video. Only one video wherever. Ebe nwa na-ebe akwa. Ọ bụ na nwa abesi akwa nwa maka wickedness unu. Ke video get particular video. Na Christ. Yeah, yes you do. Nye Chineke maka. Chineke ga enyere na enwede unu ga-arịọ Chineke. Ọ ga-asọ ngọngọ. Ozugbo unu kwupụtara n'ọnụ, ya mezoro na family na Jesus Christ. Na plaster mbụ n'aka. Atụsi ego a. Ndị Igbo. Hi. Ọnụ n'oru, Abomination. ana m ekele unu. Taboo. Unu dị mba eme. Mana ndị Igbo si na-agawa ga-agaruba iji agwa ọgụgụ ọgụgụ. Ana m ayọ unu. Nke enyemaka nwụ na nwoke egusa nye nga biko. Anyị na-ahụ aka ọrụ ma anyị si unu, anyị na-ayọ unu biko ka unu mekwuo ka this boy nwee ike ịmụrụ nwe Chineke m na-gozi n'aha Jizọs. Atasi afụfụ ọ bụrụ gị nwa bụ egbe. Gị nwa bụ egbe ma Chinechere nji nwụọ. Of course. Electrical engineering 300 level. 300 level electrical engineering. Oya Bunata village. Osisi a na-ele anya otu. Na akwụkwọ na-ebe. Atụtara ya ego iburu egbe na-agbagharị. A na-echetara ya ọnọdụ ya. Ọkwa ifuru akwa nwa na-ebe. Ndị a na-ayazi kịta ha buru ego na ndị bụ egbe. All you need to do is to be fine. Education, mo ga akwụ ụgwọ ya. Nen. Ya na-ayọ bụ ka ịdị ndụ. Nen nwa. Onye dị ndụ na-agụ Ee, egbe mee this boy jika nọ na village tata. onye dị ndụ na-elete ndị mụrụ ya. Onye dị ndụ na-abara obodo uru. Achọrọ m ka ọ gazie elu gị. Ọkwa ifuru ya. Mbọ sịrịka taa, watch a video and feature. Inyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị anyị gbakwute ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can be in 300 level na ebe a. You can be. Nne, si ndị nyere nwa gị aka, thank you. Onwe video ọzọ m ga-egosikwa unu. Ayọnụ biko. Otenu mere kekake. Chineke ga-agọzi nne n'aha Jizọs. Biko. I take Chineke as my first son because he's my co-wife child. Biko. He's only surviving son of his father. Please, I beg you. Only surviving son. Please. Family akita ka eji egbe na torment n'Imo State. Send this thing to us. The Lord, we can never even no member of your family will be as different disease in Jesus' name. Biko achọrọ m ka unu nene video ọzọ, pay attention to video nene ya ọzọ biko. Achọrọ m ka unu nenegharịa video. Electrical engineering 300 level. All because of this. Yabatek. All your Bunatia village. Osisi a na-ele anya otu. Okay now. Stop saying what? Is well. A na-echetara ya ọnọdụ ya. Is well. Unu na-afụ problem nwa nwe kịta bụ YouTube egbe na ụmụaka. All you need to do is to be fine. Education, mo ga akwụ ụgwọ ya.
ihe na-ayọ bụ ka ịdị ndụ onye dị ndụ na-agụ akwụkwọ onye dị ndụ na-arụ ụlọ onye dị ndụ na-eleta ndị mụrụ ya onye dị ndụ na-abara obodo uru achọrọ m ka ọ gazie elu gị icheta mbọsị dị ka taa wọchị vidiyo and future inyere obodo gị aka nyere ala Igbo aka ife onye nọ n'ọnọdụ gị gbakwute ya ọ bụrụ na ị mara akwụkwọ you can be in 300 level na ebe you can be nne si ndị nyere nwa gị aka thank you akwa unu na-afụ ihe ji this boy kịta bụ ndị bụ egbe anya mmiri ju m anya I don't know ana m process ya kemgbe taa ma m ihe m ga-eme adị m totally heartbroken ọnkụl ihe efu sekpuara ka ndị aja eje buru n'ụtụtụ a sị na ikidnap mmadụ na ụmụaka na ọ dị ka normal thing for me ọ dịrọ normal ebe m bi na ebe m si pụta ọ dịrọ n'ahụ ke assurance or guarantee m ga-enwe kịta na ego ahụ ka dị intact ịbịa na ụmụaka niile POS ebe niile ka ihe ji POS eme ekidnapụọ mmadụ abịa were onye abịa mere ndị POS transfer mụnwa na onwe m POS ka eji were ego m niile mana arapụrụ m ya Chukwu nke m ama ndị bụ nke atụ ka e wee tritie mmadụ e were ego m niile na POS ngwekwe m POS a kịta nwekwe information onye nsendịrị ego aja nye polisi echi but I won't do that asịgo m Chineke ya bụrụ aja nchụ mana nke m ama m wee bụ ịnụ akụkọ ọjọọ n'isi Chinechere m ama m na ndị na-achị Imo steeti na-enene ama m na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo na-enene ama m na ndị Njaba local gọọmenti na-enene ma ndị Ọlụ zone onye ọbụla na-enene ma ndị Owerri zone onye ọbụla na-enene arụ na-eme na ụmụaka enwe nwa dị 24 years 300 level electrical engineering Yabatek nwa nọ n'ịntanetị na-ebe akwa nwa enwe nna ụlọ ha bidi ọ dị ka ọmụsụ ụlọ ata ka ha bi wee je segbula na ụmụ Igbo tụọrụ ha ego ọnụ gọọmenti ndị ụmụaka jide m tọmenti chamụ narụ m ego m niile rapụ m nnaba eruo n'ụtụtụ a ha jegburu onye ahụ atụrụ ego na akaụntụ ya ka ezi ka Chinechere m ga-esi je ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ si na Chinechere m need at least 70 million nsị ndị a na ọbụgoli 30 million or 40 ka atụta yesterday ha deposit eri ya ndị ụlọ ọgwụ ka ebuba this boy onye a bụ ofu nwoke onye a bụ ofu nwaanyị o nwere ikwu o nwere ibe ndị o nwere nwe afọrọ ụzọ ọkwa arụ ka ọ bụ abịa n'ịntanetị echi si na Chinechere m anwụgo ọkwa arụ ọkwa nsani ọkwa abomination ọkwa ya bụ obodo na-amụ nwa na-anwụ this boy nwere strong spirit ana m agwa people ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketi ya nso to Chineke nwere ike ịna onye na-aṅụ mmanya dịka m onye na-achụ nwaanyị dịka m were m na-eje ozi Chinechere m nwụọ ndị ụmụaka ga-ata afụfụ ozu ga na-anwụ ọmụọ bụ Okwuluọra na-ekwu ya ebe Chineke zọọ m ụnyaa Chineke gbọọ m ọ bụ na m kpọrọ onwe m ọ bụ na m na-eche esikratụ a ga-agbagbu m ụnyaa ndị ọgwụ egbe ụnyaa ji igbo n'aka jide kaikai na-aṅụ you can imagine mmadụ iji igbo jide kaikai buru AK-47 loaded ka ihe ọma mme ọ bụ na Chinechere m nwụọ maka na unu ji egbe aghara asị the family ma na unu were ego atụrụ ya mma agha Chineke ama mpụnata n'obodo ahụ obodo ụmụaka achọka arụ media for years onye ọbụla gba nkịtị account was an internet or First Bank. Let me find the account number. Let me find the account number from yesterday. Can you post from yesterday for the account number? Can board the account number? Police need take a record. Can I take a quote? I'm the police and I watch a video. If they are taking record, can I take a quote record? Account number about 319
2700 703. First Bank, Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ onye ha kpọrọ n'ụtụtụ a. Ha bịa na bịa were egbe kpụrụ ya. Ikechukwu Charles Obinna. First Bank, 319 2700 703. God bless everybody.